Yes. When you should be seen as a Nnukwu. Ichi eze. Na ite na man. Aina kukambata. On the mother. Aina kukambata. Another thing Ichi na as a Nnukwu. Ichi. Patrick Odebuche. Ichi. Ugwebe nacha. Ichi omumoka chie. Ezinwa Nnukwu echi. Mwasaji na amolu as a Nnukwu. Nnukwu echi no. You are welcome. Yes, sir. Is that the Shimbri? Is that the Shimbri? Is that the Yoruba? Oh, man. Is that the Network? That's the Nnukwu. The chairman who never do no job. Ichi and the Namaku. Ichi. The Nnukwu. Ichi Oshinamata. Lono. Ichi Obiekunie. Ichi Akuluno. Udobi got an age grade. Abatagora Hawk. And also Ichi of whom Okapo. The secretary of the Nnukwu. Ichi of Okapo. Ichi Raman. Ichi if Nadia is great and we age great. Franco, Ofimana 7th November and 9th November, and November 101. 7th and 11th, Franco, who are we to congregate somewhere? Novaka kind of number the chairman CEO Ananko Group of Company Nigeria Limited. Maziana Yamarikife Ananko C. I'm Gambata Eni Dibundo. Eni Dibundo, I just forget now. You're welcome. Ochora Ogobi, Ganago Wine. Ochora Nekenegi. Ogande Oga. Either way. Ago Mekania. That's again no. Yeah, the man from Mumbai is a kid. No, my own brother. Over 2 weeks ago, actually, in Dubai, in my honeymoon.
Thank God, he is Chikanka. I got balloon after Jesus. When a good family friend came like that. Thank you. Let me announce the runner of you service we need to do it. We must all government. When you decide to move out of the country, we can have to move out. Then you don't have to mind getting to the people who did not do the service and get back to the country. And then you had a get for 30 years. Reverend Father William, my old brother, and the brother in the priesthood. Yes. Yes, I don't wake up to the chief celebrant. If you just go Emeka Arachie. Father Dano, it's been wonderful. It's a wonderful day being with you. I'm not about to go possible. I know. Luciano Venture Nigeria Limited. Luciano. Yeah, and also engineer Emeka, and also engineer Damian Agulefo, the man from Abuja, Alpha Agulefo, the man from Abuja, I assume now. Yes, I understand now. Because Motu Delono, I in the military education fully. His Royal Highness Igwe Albert Morkan, the Adama of Adazi, Gawa Pochi, I will mana Ayatulugu Gawani. Because onye ọ na-eme aka isi ka ọma nọ nwere ndị encumbrance. Chineke ọbasi bi n'igwe biko ka ị bịa gọziere anyị ọjị. Anyị ekelekakwa ọnụgụ maka isi dowe anyị ndụ. Anyị wee laa ụjọ ụlọ wee nọ na ana nne dị ndụ. Wee soro na-atụtụrụ ụmụ ya na-esi n'ekwara ego. Biko Chineke anyị na-ayọ ka ịkpọpụ ụlọ anyị ndị nna anyị nọ. Ihe anyị na-akpọ onye na-akpọpụ ụmụ ndị niile
mmere Adazi ife ọma na-emekwara Adazi ife ọma nke anyị nọba anyị anụ Igbo Chineke ụmụ onye ji asụ ka ọ dị nkọ ndị nna anyị wa onye tọọ ji n'otu anyị nwa ndị dị ndụ na-emezi nke na ncheta nke ba atazie n'ime si na atata ahụike si na atata ogologo ndụ si na etata ịfụnanya si na etata agamnihu biko Chineke ịdọkpọ na anyị ndụ anyị wee nọruo taa ịba nọnyere nwanne anyị nwoke Emeka Arachie nke isi na ha achọ ka ama nọ ya chake ụnụ kwado chake ka a na-ene anya ma na ha oyebe achake ka a na-ayọ ndị nna anyị ha ka ha jekwuo aka na ibe niile ka ọ gaa ọfụma biko ọ dị mma nke onye ọrụ Adazi nnukwu ya dị onye ezigbo na Adazi amaghị adị ebe nna ya makwa adị ezinụlọ ya makwuo ebe aṅụrị anyị ya nọ na-atụtụrụ ụmụ iro Chineke ịgọzikwa n'ọjị ọkwanụ ka anyị taa ihe na bịa Arachie bịa n'ọjị na ogbubeghi ka anyị nọ anyị na-agwọ ma anyị chetara ma anyị na-echetara biko Chineke kpọzuolu anyị ka ezuo oke a na-enweso aṅụrị ka a na-enwekwa n'ụwa ka a na-enwe n'eluigwe biko Chineke ahụike onye ọna ndụ onye ọna si na Jizọs Kraịst onye nwe anyị Tony Adama Kigo Kule Dunamia Obiano Pano family from Odama Agolo Noga Emeka Arachie. I am from You celebrate Obana Bega Keta. Obiano Pano I am 7 no. Obiano Pano family from Odama Agolo Noga. On the ago, Obiano Pano family. Atika Kaibia Maka Oga Imoke Ichi and Ichi. All the evening, all the Punado. So I did yesterday, like the Herma. Get a chance now. I'll go while I hear no more. I be a little nine. See, okay. I'm a queer. So, already I was not I do 1 cup of wine. Now I will look the other. See, I wait here to China. Now, non Quebec over. Chile, because is in India. Because you are in what young. I make an incident. We go very even load. You are load the old way. Open the nine. Oh, then the nine for me. What for him? There is weird. So I make an itchy like a news of me. Only that I know. My man of Christ gave me a son of Christ with a one. Don't make it. Why want to talk to me? What is I am a son. Oh, what do I I am meeting with the teacher. So, all I do is to whoever requests me that person can bless me. Why am I doing my Jesus Christ? Thank you. Snapshot, please.
picture. Family from Robi. Ichi apa batano mundia. None. And then family from Robi. Ndiongo. Oh, hana Bogota. Ada kedai dengan Arachie ni mana, man? None. No, he's duro. The man now will weather. You could remember that the former chairman Nigerian Bar Association, another chapter, Barrister Okeani Bora. Oh, when they are working. Yes. Another barrister at law and solicitors. Supreme Court of Nigeria, Barrister Adimora. Oh yeah, got it. Yeah, Bukanka. I'm actually on the way. Yes, I know about the chairman, Adazi Nnukwu Union, Lagos branch, ATD Lagos branch, Ichi Achudi, Mojebu, Ichi Achudi. Adazi Nnukwu, Gimbat. Yes, I know that the book of fire. The Archbishop. The Archbishop in Franca Webna and family. And about the guitar from Nnukwu, the man from Nnukwu Kingdom. Archbishop in Franca Webna. You're welcome. None. Give it better, Emeka. Give it better. If you pass over. God bless you. Bishop, I'm American enough now. It was good day. All one. Well, open was I'm one day. Whether I'm not going to man, but I'm one day. But I'm okay with the left star. Or I know even the web store. I went on so well. I went away. Yes, so I'm American enough. Jesus Christ, amen. Thank you.
onye ha nyere Ezudo Tim Asimonyana Tim Chiwadoro Tim also another way. And let us also announce the arrival of the former President General, the immediate past President General, the Deputy Onisi Northern Nnukwu Ezana Chief Ben and more Ezana Obi Adichie Ezana Chilechendo Ezana Otuome Ezana Nayenuko. Ichi ayo oga dilu na mma Adama mmanụ no banana Adama dalu na onwere ọrụ ọzọ na-abụ ka ngozi unu ihe wee na-adịlu unu na mma unu na-eje n'abata soro na ngozi a ma nwoke ma nwaanyị dị na ya na ụmụaka maka ha ga-anọchi anyị mgbe ya nọrọ n'afọ nna na nwa na mmụọ nsọ amen enyemaka anyị dị n'afọ onye nwe anyị onye nkele n'igwe na osebụwa biko nụrụ anyị ihe anyị osebụwa na ya n'ụlọ osebụwa Chineke pụrụ ihe niile anyị ekele maka ụbọchị tata n'isi nwanne anyị nwoke Emeka Arachie kpọrọ anyị ya banye n'otu ndị ichie otu ndị ga na-ahazi okwu na-edozi ihe ka ọ dị mma ewee na-ayọ gị nna ji kere na ka ị gọzie ya chekwaba ya ka ezi atụmatụ ọnụ nwere ihe agụrụ ya agụụ maka na anyị ma na akụgụrụ nwata agụụ anaghị alụ ya afọ ebe ị kpọlitere ya n'ụdị ọnọdụ anụnwa nye ya agụụ ya mee ka akụ anụnwa zuo oke ka ọ ga-eji were lụrụ gị ọrụ jee elu gị ozi na be anyị bụ Adazi Nnukwu gọzie na Adama na ndị otu ya niile ndị niile na-apụta n'ụdị ọnọdụ anụnwa ka ha bụrụ ndị nke gị mgbe niile ga na-ejelu gị ozi onye nwe anyị na-ayọkwazi maka ndị ụmụ nwaanyị ndị ọdụ nọkwazi ebe anụnwa ebe onye ọbụla si were nata biko onye nwe anyị ọ na-agaghị eme anyị ife bụ uju emeghe anyị ife na agaghị eme anyị ife chekwa anyị n'okporo ụzọ niile ma mee ka emume nke ụbọchị nketa nyere otito ka nwa odibo gị anụnwa soro na ndị ga na-eje ozi anyị na-eri na-aṅụ ka ọ kpatara nwa odibo gị anụnwa ga n'iru ebe o si wee wepụta ife dị na-anụ ka ọ nachigha mmaji n'aha Jizọs ụkwụ agaghị akpụ ya ndị ilu agaghị afụ anyị ndị ilu agaghị echeta anyị mgbe ha chetara ka amala Chineke gbaala anyị ụzọ chekwaba anyị na-edu anyị ka n'ụtụtụ efe n'anyasị ka ọ dịgide otu ọlọ mgbe ebieri na Kristi Jesu onye nwe anyị enwe na-asị nna ji ike niile gọzie mmadụ niile gọzie Adazi Nnukwu ka ọ dịla anyị na mma n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịrị unu ofu obi ekele unu ofu obi ekele unu kachanụ udo dịrị unu onye amụrụ ofu obi Chief Professor Barrister Ken Nwogu Ezana Machinebelo Ezana onye na-eme Ezana Ifemelo mma Ezana Chinyelugo Ezana Ken Machinebelo Ebe ọkọ ụmụ dim maka ma eje kingdom Franco na Nnukwu bụ ana Adazi Nnukwu Franco bụ nwanne age grade mgbada na-edokịta Emeka eribeghị m isi ụtụtụ ụkwụ ọhịa kala ya ahụ chairman dị anọ ebe anyị kala aka Okay, ọdịna ngwa Obianọ family Matthew Obianọ family ngwa o jekwa ome Martin ọdụm n'ụmụdụ n'ọganya nọ Ifeanya age grade Martin ọdụm nọ Emeka biko anyị bụ ụmụ Obianọ n'owelu sị ka anyị bịa kene
na echichi nke echi taa ịma na asị na mmadụ dị na mba na ụzọ anyị na ụgbọ ụzọ mmiri maka na o tego nya ihe bido o bido from papa anyị na papa unu so ha dịkwa anyị ụba anyị wee bili wee na-aga onye aka mụ na ụmụnne m gwara sị ka ịda sị gị daa na ọ ga-adịrị gị mma ọ na-ahụ ụzọ ebi okwu onye isi ndị isi na Nnukwu ọ batago n'ọgbọ the chief executive of this community known as the President General Chief Engineer Senior Maduka Adeto fellow Nigeria Society of Engineers Ichi Ogonna Ichi Ibadigo and the Berike Ichi Goma Obatago and I was kissing a papa. I was I went away. And then they can't wear so like a cheat tonight. So, Papuna and Papaya, you go that at the Mama. Mona, you know, where the Museum of Cherry, because I cannot do it. Mama, I'm a moga, thank you very much. The President General Abatago, the President General of this community. Abatago, I don't say no. Ichi Ogonna, Ichi Ibadigo, Edokoye. No. Emeka Arachie, for that was supposed to go. I don't forget. Kedebono. Please, I'm going to go entertainment because what idea for a time? No, Franco. Even the other side of
Emeka Arachie ofu nwanne m nwere na-akwado ibu isi o wee kpọkọta ndị mmadụ niile n'ebe a maka ọ bụrụ na ọ bụghị ezigbo mmadụ ndị mmadụ anyị ha bịa mana otu ndị mmadụ bịachara ebe a kịta anyị na-asị unu nnọọ biko ma nwoke ma nwaanyị onye ọbụla bịara ebe a o nwere isi ọma ịbịa isi onye ọbụla nnọọ biko obibe B.O. Arachie ọnya bụ nna mụrụ ọla ya na Felicia nne mụrụ ọla anyị na-asị biko ụkwụ onye ọna ji bịa ebe a amaka nke unu eji wee nachiga ya amakarịcha ọ hụrụ nwa obere oge ya bụ isi eruo n'iku anya nwa obere oge asị na 4 o'clock erukwana wee na-asị biko onye ọna nnọọ ụkwụ unu ji bịa amaka nke unu eji wee na ya amakarịcha n'aha Jizọs Kraịst onye nwe anyị daalụ ya dịrị onye ọbụla mma Thank you.
Moka, the Adama of Adazi. Adama Egadio, Adama you live long. Adama will go chain, on the Echo will chain. On the same note, Kadama will not chain. I am going to tell the chief executive of this community. Yes. Known as the president general. Ladies and gentlemen, chiefs and engineers here, Manaka and Eto. May we use this opportunity. Fellow. Nigerian Society of Engineers. May we use this opportunity in ushering in our president general, who is the fellow. Then I give invite the clan chief of Amolu. Chief Sapayo Subiakonwa, I can offer the clan chief of Chief Sir Engineer Godi Akuba, and also I can offer the clan chief of Amata, Chief Sir Chike Ismora, as an Akobi Single. After that, other members of Nzobala will take the line. Then I could say back and wait on you, Cindy Ichi, Engineer Dr. Ben Nyaolubolo, the chairman of Hanese Worldwide, and the former area director, Nitel Benin City. Emeka. Ichi na coisa dalo. Ichi Gerard Iben. Emeka.
I went to get on your level about nothing. No one line or about no way. I not go dollar. Can I do what that? Can I be your movie? Can I be no cheer? The body want a family and don't leave your name out of your time. I not feel none. I didn't do no dog guy from a Nobi. We are not quite family. We are not quite family from a Nobi. I think a balloon of each. We thank you all. We thank you all. Down. Arachie. Especially, look at Arachie.
Brazilian, great jacket, Kaisi jacket, which Chineke, Omasili, Kikosi, Arachie. Chineke, Ngozie, nwanyị bụ Emeka Arachie, Nnukwu chake, ka o sokwanụ na ndị Adazi ji eje ire, maka na mmadụ ncha ka ndị Adazi ji. But by the grace of God, Chineke, Ngozi anyị, ka anyị tọọ ji. Nkwu anyị ji bata ebe na-amakarị nke anyị ji afọ. Ise. Ihe sitekwa na ya na-adị. Chineke ịma bụrụ ka esi eme ndị nna ya bụ anyịkwu aka. Aka anwụ mmiri aka. Biko, by the grace of God, ka anyị gaa na nkwado ndị Chineke wee na ya si na Jesus Christ wee na ya. Ugomwa, Edana Pajiaka, Fosori Biele, Ichi Ugonna, Ichi Fadigo, Anna Masina, Ichi Emeka Arachie, Mutata. Ichi Emeka Arachie, Mutata. Na baby Arachie. Abobi Arachie no bia omunne ya. Kafadu bia, gochika yanka. Sika yanka. Wena asina. Nifoma ga-emele Emeka. Isi mecha ihe na-eme. Chukwu agozie nwunye gị. Ị ga na-aga n'ihu ka okenwe na okenwe a na-amachighị atụ n'ọrụ n'ihu ka ọ na-aga. Si na a ga-atọ ọjị atata ndụ tata aga n'ihu na Jizọs Kraịst bụ onye anyị. Ike na-abịa. Ọfọsọrọ ibi ele. Ezara obi adichie, ezara Chineke ndụ. Ọfọsọrọ ibi ele nọ. Gịnị? Ọ ga-analụwa. Ọfọsọrọ ibi ele nọ.
Odela, Dimano Yago, Fosoli Biele, Eza Nudebezue, Eza Nobu, Fosoli Biele, Eza Nobu, Yadebule, Fosoli Biele, Eza Nobu, Eza Nobu, Fosoli Biele, Eza Nubolabo, Eza Manamaka, Kago Kolelo, Eza Nobizo Dinobo, Fosoli Biele, Eza Nobu Bube. Is that what you have? Is that what you have? Obosoli Bieleno. Ichi Mamolo. Ichi. Kago Golelo. Ichi Ichu. Ichi Otulo. Obosoli Bieleno. Ichi Dabuwe. Nnukwu. Oda ni mu. Ichi Ogolobu. Obosoli Bieleno. Chechimiri, ọjàgbé dẹnẹ. Bọ́gà n'ẹlẹ̀ wá. Ìṣe omi ẹ̀rùgọ̀ lẹ́nu ọ̀yẹ́ dẹnẹ. Àfọ́sọ̀lì bẹ̀rẹ̀ nù. Ìṣe tàbí ọjàgbé dẹnẹ. Ó dẹ̀ ní ìwùwù. Ìṣe àdúbà n'amọ̀ ọ̀dì London. Àfọ́sọ̀lì bẹ̀rẹ̀ nù. Ìṣe àwòrán agbọ̀dọ̀ n'òwú n'amú ilé. Ìgbẹ́bẹ̀ náà jà iná ní bóyá. Àfọ́sọ̀lì bẹ̀rẹ̀ nù. Ìṣe ọmọ kẹ̀kẹ́ ìgbẹ́bẹ̀ náà jà ń wé ìṣì. Iṣẹ́ àwọn náà máa ká ń wo iṣẹ́ àlékò. Ọ̀pọ̀sọ̀rí ìbẹ̀rẹ̀ lọ. Iṣẹ́ àkóyè pèsè à ń mú ndébòdú lóyún bẹ̀rẹ̀. Ọ̀pọ̀sọ̀rí ìbẹ̀rẹ̀ lọ. Iṣẹ́ ìdámà lọ, ń mú dúró gáyà. Kọ́ọ̀lẹ̀. Iṣẹ́ sí ẹ̀rùgọ̀, ń mú sí ẹ̀yẹ náà mọ́ọ̀dì London. Kọ́ọ̀lẹ̀. Iṣẹ́ mi ò sí wá. Kò sí wọ́ sọ. Àdé òṣìṣẹ́ wá lórúkọ olùkọ́ náà. Ọ̀pọ̀sọ̀rí ìbẹ̀rẹ̀ lọ. Iṣẹ́ tí ẹ dùgbò ló ìlànà ìwé ọmọdé ìgbì. Iṣẹ́ òru àbàtà òsì ẹlẹ́kùá. Iṣẹ́ òdẹ́la ọmọ ìlànà n'amóolu. Iṣẹ́ ọmọdé ìmẹ́wàndẹ́ ọmọ ọ̀pálá n'amóolu. Iṣẹ́ òdẹ́lì ìgbò àmì ìdẹ. Iṣẹ́ ewúro ọmọ ìjà lẹ́kọ̀ọ́. Ọ̀fọ́sọ̀lì Bieleno. Iṣẹ́ àkọjẹ̀lẹ̀ ló mú ìjà lẹ́kọ̀ọ́. Ọ̀fọ́sọ̀lì Bieleno. Iṣẹ́ tí àkọjẹ̀lẹ̀ ló ti ẹ̀mẹ́ wá. Ó yẹ ṣíkága o. Iṣẹ́ wọn tẹ̀ pẹ́fẹ́ lẹ́nu amóoru. Ọ̀fọ́sọ̀lì Bieleno. Iṣẹ́ ògùn wọn lẹ́ wọn nàjọ̀bú lọ́pọ̀lábó. Ọ̀gọ̀nù kúrò. Iṣẹ́ àkọ̀dọ̀nàwá ló mú ndébé lúgó n'amata. Iṣẹ́ ẹ̀dẹ̀nàwá ló mú ndébé lúgó. Iṣẹ́ ọba nàwá lẹ́gbó ló mú ẹ̀tẹ̀. Akọ̀kọ̀lẹ̀ lọ. Iṣẹ́ àkọ̀dọ̀nàwá. Iṣẹ́ àkọ̀wá kọ́. Iṣẹ́ ẹ̀dẹ̀nàwó. Ọ̀fọ́sọ̀lì Bieleno. Iṣẹ́ àjílẹ̀ ní ìfẹ́ ló mú sí ẹ̀yà náà wọ́n di lọ́nà. Ọkọ̀ òkú ọjà kúrò. Biano. Iṣẹ́ ìgbẹ́lẹ̀ yá. Iṣẹ́ ìgbẹ́lẹ̀ àgbà. So, Ichi Frank, what big Ottawa, Emeka, Arachie, no one near Muke. Could you understand, Mike? The BG Emeritus.
ya the President General, the working PG. This is also only single also. See, I do it too. The Grand Chief of Nnukwu. Also, another one. See, I do it all over. Man, I am another. Because I have a program like that. And that program I have, now you get Bilozi, you get all over to make a hit. How could I find a wage? I would have reached here. Or because I don't know Zaga. Or we had a work that day. But I know only we can't be a young. How come out of that? Only see Ichi. Chief Ben, I'm making it. I'm also in Sulu. I want to say I'm going to go on Emeka Arachie. But God, I'm leaving. Hey! Stop running here. God, I'm leaving. Now I get back. And I said, I took out my Ichi without any Emeka Arachie by age grade ya bụ ofuobi age grade dịka etu o si dị n'Adazi and onye bụ third son papia Ben Arachie and ọ bụ na anyị bịara ebe a anyị akọwaghị ya ọ ga-adị ka ibe ndị iberibe mana ma na ndị Adazi Nnukwu na-eme ihe ọfụma onye ahụ nufuru ebe a ọ nakọtara tata bịa bụrụ Ichi ọ nwatakịrị o bido fọm ụmụaka wee tobe mesiekwa iri ike ọ na-esonye n'ụmụnna ọ na-esonye n'evritin a na-eme n'Adazi Nnukwu ịbata Ben Arachie apart from Obi and Idoni ọzọ onye na-esokata and onye a bido towe ka ndị ọbụla si na-eto na-emebi iwe na-emesi ihe ike ibe na-abatakwu because n'ịtọ ka ndị ọbụla si eto ibe a na-abata anyị ụmanụ onweta mgbe ọ bụ onye Igbo ọhịa a wee na-ekele Chineke n'ụbọchị nke taa etu o si wee mechaa nwanne anyị nwoke a wee pụta tata si na akpọkọta ndị Adazi ka ebe anyị na-egbu Ichi and Ichi a unu n'anya ka o si dị kịta kpe ogbugbo nke izizi which is Obi Arachie gbuo nke ịbụọ ekwube John Arachie na-ekwuzi nke ya emechazị ya mara abụọ ya aza unu esoro n'ụgba a were ekele ndị mmadụ ndị Adazi Nnukwu niile etu o si gbakọta tata si ka akpa ya ego maka na ọjọọ okwu ofele onye ma na ọdụ ofele onye amago n'elu nwata ụlọ ala ọma ka o si wee dị a wee na-ekelere Adazi Nnukwu na-ekele ndị nze na ọsọ dị n'eze ahụ wee sị na anyị nwa egwepụtago atụ nwanne anyị nwoke onye dị fit ọnwụ na ọdụrọ fit ya bụ ụzọ mmadụ ka bi ebe a pụtakwuo si gbuo onye Ichi mma nsogbu mana onye adọkpọ fit anyị ama nsogbu taa so ọ dị fit and complete a wee sị na Chineke ha nọnyere ya na ezinụlọ ya na nwunye ya anyị agụgo nwunye ya mgbe anyị na-agụ etu anyị si agụ nwunye ya soro ụkwụ iwere a na-agụ wee nwee ike nweta ibe a na-eme maka na igosi ụmụ nwaanyị na-ala ka ha bịa o nwere ike oche na mgbe akpọchiri ụzọ na-elu ibe a mmụọ ka a na-agụ anyị a na-agụ mmụọ ọzọ Adazi bụ stret Ichi Adazi bụ stret ibe niile a na-eme n'obodo a na-adị n'ụlọ every other person and we thank God Almighty na o metu ụbọchị taa wee daba abụkwa m ndị sekuriti o nwere mgbe ọrụchi akwa onye ọbụla ndị isi na nke bụ so anyị zuru oke n'ala Biafra biko anyị na-ekele uru si bido ya n'ụlọ ọrụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị